Akwụkwọ Deuteronomy isi nke 25. Mgbe iso okwu dị n'etiti ndị ikom ha wee bịaruo nso ka e wee kpee ikpe, ndị ikpe wee kpee ha, ha ga-agụkwa onye ezi omume na onye ezi omume, gụkwa onye na-emebi iwu na onye na-emebi iwu. Ọ ga-erukwa ọ bụrụ na onye na-emebi iwu kwesịrị ka e tie ya ihe, na onye ikpe ga-eme ka o dina ala, ka e tikwa ya ihe n'ihu ya dịka nke ga-ezu imebi iwu ya n'ọnụọgụgụ. Ọgụ otiti 2 ka ọ ga-eti ya, ọ gaghị etikarịa, ka ọ ghara ịbụ ma a sị na ọ ga-eti ya ọtụtụ otiti ka ndị a, na a ga-elelịkwa nwanne gị n'anya. Ekechila ọnụ ehi mgbe ọ na-azọcha ọka. Mgbe ụmụnne ndị ikom ga-ebikọ, otu n'ime ha wee nwụọ, ma o nweghị nwa nwoke, nwunye onye ahụ nke nwụrụ anwụ agaghị abụrụ nwoke ala ọzọ nwunye n'ezi. Nwanne di ya ga-abakwuru ya, lụrụ ya n'onwe ya na nwunye, wee lụọ ọrụ kwesịrị nwanne dị n'ebe ọ nọ. Ọ ga-erukwa na ọkpara ọ ga-amụ ga-anọchi n'aha nke nwanne ya nke nwụrụ anwụ, ka a ghara ihichapụ aha ya n'Izrel, ma ọ bụrụ na o tọghị nwoke ahụ ịlụrụ nwunye nwanne ya na nwunye. Nwunye nwanne ya ga-arịgoru ọnụ ụzọ ámá jekwuru ndị okenye sị, nwanne di m na-ajụ ime ka aha biliere nwanne ya n'Izrel. O kweghị ịrụ ọrụ kwesịrị nwanne dị n'ebe m nọ. Ndị okenye obodo ya ga-akpọkwa ya, gwa ya okwu, ma a sị na o guzo sị, ọ tọghị m ịlụrụ ya na nwunye. Nwunye nwanne ya ga-abịaru ya nso n'anya ndị okenye, tọpụ akpụkpọ ụkwụ ya n'ụkwụ ya, gbasa ya asọ n'ihu, zaa ya sị, otu a ka a ga-eme nwoke ahụ nke na-ewulighị ụlọ nwanne ya. A ga-akpọkwa aha ya n'Izrel ụlọ nke onye a tọpụrụ akpụkpọ ụkwụ ya. Mgbe ndị ikom ga-alụrịta ọgụ otu onye na ibe ya, ma nwunye nke otu n'ime ha bịaruo nso ịnapụta di ya n'aka onye na-eti ya ihe, a sị na ọ setịpụ aka ya wee jide ya na mkpa amụ ya, ị ga-ebupụkwa aka ya. Anya gị agaghị eme ebere. Enwela n'akpa gị ụzọ nkume isi ihe abụọ, nke ukwu na nke nta. Enwela n'ụlọ gị ụzọ efa abụọ, nke ukwu na nke nta. Nkume isi ihe zuru oke nke zikwara ezi ka ị ga-enwe. Efa zuru oke nke zikwara ezi ka ị ga-enwe. Ka ụbọchị gị wee dị anya n'elu ala nke Jehova bụ Chineke gị na-enye gị, n'ihi na ihe arụ nke Jehova bụ Chineke gị ka ọ bụ onye ọbụla na-eme ihe ndị a, onye ọbụla na-eme ajọ omume. Cheta ihe Amalek mere gị n'ụzọ mgbe unu siri n'Ijipt pụta, otu o zutere gị n'ụzọ, tigbuo ndị ikpeazụ n'etiti gị, ndị niile na-adịghị ike n'azụ gị, mgbe gị onwe gị na-ada mba, mgbe ike gwụkwara gị, ma ọ tụghị egwu Chineke. Ọ ga-erukwa mgbe Jehova bụ Chineke gị ga-emeworị ka ị pụọ n'aka ndị iro gị gburugburu, zuru ike n'ala nke Jehova bụ Chineke gị na-enye gị n'ihe nketa, ka ị wee nweta ya, na ị ga-ehichapụ ncheta Amalek n'okpuru eluigwe. Echezola.